Etere unu akụkọ ihe mere n'Ọnịcha n'abalị Sọnde, abalị ụnyaahụ bụ Sọnde, ebe a sị ọkụ gbara ọdọ mmanụ ụgbọala abụọ nọ n'Ọnịcha. Onye nta akụkọ anyị nọ ebe a, biko gwa anyị gịnị na-eme ebe ị nọ? Onye nta akụkọ anyị nọ n'Ọnịcha, biko gịnị na-eme ebe ị nọ? Ebe m nọ dịka anọ m ebe a na-akpọ Zix Roundabout n'Ọnịcha. Ịpụta na Zix Roundabout ka e nwee Zix Mausoleum, nwee ụzọ a na-akpọ Ọka Road baba Ọnịcha Main Market, then nwezie ụzọ ọzọ nke express gaba Ọpa Iweka. N'ebe ahụ ka e nwee ebe a na-ele mmanụ ọkụ abụọ, ebe nnukwu ụgbọala na-ebu mmanụ ọkụ na-agbapụ mmanụ n'abalị ụnyaahụ wee sonwu n'ọkụ. Dịka anyị si ghọta, ya bụ ọkụ malitere ịgba mgbe o ji nkeji ole na ole ga elekere nke 8 n'abalị ụnyaahụ. Dịka anyị si chọpụta n'oge dịka ugbu a, akabeghị nwe mmadụ ọ na-ekuru nwụ na ya bụ ihe, mana enwere ndị anyị ka na-anụ site n'aka ndị nọ mgbe ya bụ ihe mee efu merụrụ alụ, ma ndị nọ na ya bụ ebe a na-ele mmanụ ọkụ, ma ndị na-agba ọsọ, ma ndị ji gasị ekwentị ha ese ihe onyonyo mgbe ya bụ ihe malitere, bụ ndị anyị chọpụtara ugbu a. Ọ bụrụ na unu na-ele anya, unu ga-afụ na ndị ọrụ Federal Fire Service nke nọ n'Ọnịcha ka nọkwa ọrụ ebe a na-emerịgasị ọkụ n'ime ụgbọala mmanụ ọkụ abụọ ahụ kpakọrọ afọ n'ụtụtụ. Ọtụtụ ndị mmadụ ka nọkwa ebe a ma na-enene ka ihe si aga. Ya bụ ebe anyị nọ ugbu a. Dịka m si kwu na mbụ, achọrọ m idubata onye nọ ya bụ ihe na-eme ka onye nwere ike ịkọrọ anyị ka ya bụ ihe si gaa n'abalị ụnyaahụ. Ngwa daalụ, gaa n'iru, biko kpọbata ya ka anyị nụ n'ọnụ ya ka ya bụ ihe si mee. Ndewo. Ana m anụ ihe ị na-ekwu. Ị sị ị chọrọ ịkpọbata onye ga-etinye ọnụ n'ihe mere, ọkwa ihe i kwuru? Na-achọ ka mmadụ ma ga-enwe ike inweta onye ga-akọrọ anyị ka ya bụ mkpata si kpaa n'abalị ụnyaahụ. Ọ nwere ebe na-anọ ebe a ka ihe si mee. Ngwa na ọ dị mma ka anyị ma ya ga-anụ unu ya ka o tinyetụrụ anyị ọnụ na ya bụ ihe mere. Maka ndị na-esonye anyị, ihe a bụ n'Ọnịcha ebe a sị ọkụ gbara ọdọ mmanụ ụgbọala. Gaa n'iru. Pastor Anthony, biko ka ịkọtụtara anyị ka ihe mere ebe a si mee n'abalị ụnyaahụ. N'obele na-acha niile obele na-acha niile obele ndị mmadụ si na-ama aja nwere obele ụzọ ebe a. So Chineke mere ebele gwa ọkụ a o take time before ga agbasi ike, because oche niile parking along the road nwere ohere invite ya back gwa. So mana ihe jupụtara na ọkụ na-agba fire service bịawuru on time, bịawuru n'oge. Ọkụ ewu like that. So ọkụ na fire service na around. Ekwesị imere ọkụ before because ọkụ a jụrụ na aka n'ebe a. Ọ dị ka atọ aka ebe a. So ọkụ a jụrụ na enwere enough fire extinguisher. Enough fire extinguisher na their vehicle. Ọkụ agaghị
adị otu a. And o nwere one driver managing the third trailer, the third tanker goes fuel or diesel. The man managed to escape with that tanker. Ọ ka dị mee ịtọ, and ọ ka dị mee na ọ dị worst. So, and ihe m na-anyị nwere ezigbo but this roundabout time now, I can see when fire service. Government, road junction ever. They are connected to Upper Road, Express, Old Road, Omaba, everywhere. Everything when fire service around, you can see how it's so okay, before it's fire service for their upper dịka pastọ Azuke gosikọwara anyị ihe ahụ bụ otu ya bụ ọkụ si malite n'abalị ụnyaahụ bụ ụbọchị ụka ka ọnwa Disemba dị na mkpụrụ ụbọchị 12 dịka si mgbe anyị malitere ụzọ a bụ ụzọ nwere ọtụtụ ebe ọ ga ofu bụ express Ọnịcha Enugu Ọnịcha express ịga ọla nwere Enugu Ọnịcha expressway nke gaa n'ihu ebe a ụzọ ọzọ ga-anya bụ ụzọ Ọka Road baba ime Ọnịcha nakwa ụzọ fụkwa ụzọ mkpọ n'akụkụ nke ọzọ n'iru ụlọ ọnụnwa dị ebe a ka e nwere Zix Mausoleum na ọ dị n'azụ anyị n'akụkụ ụzọ n'akụkụ nke ọzọ ebe ọtụtụ ebe a na-elekwa mmanụ ọkụ dịkwa ebe a ga-aga ọ bụrụ na ọkụ a nwere ike ịba n'ime ha ọtụtụ ndị bi ebi n'akụkụ a bụ ndị ya bụ ọkụ ga-emetụta n'abalị dịka anyị si mekwa na nchọpụta anyị mere efu na ọ bụ ihe eji emenye ọkụ ụfọdụ ndị na-anya ụgbọala ebe a nwere ike iwepụta ka eji wee nwee ike ịkwụsịnata ya bụ ọkụ ịdata aka tupu ndị ọrụ fire service abịa mana dịka o si gbatakwuru ugbu a ndị ọrụ fire service nke gọọmenti etiti ndị na-emenye ọkụ bụkwa ndị ka nọkwa ebe a ka na-aga n'ihu na-emenye ọkụ na ọ bụrụ na anyị ụgbọala ha agaghị na-eri nso n'ihi ọnọdụ ọrụ ha na-arụ dịka m gụkwara gị ọnụ ugbu a anyị agụtago moto obere moto isii ndị nkịtị nwebụ ndị ọkụ agbara na ajụjụ anyị jụ ekwu na moto isii ndị a bụ moto ndị nwe ya bụ ebe a na-ele mmanụ nkwụ na-ele moto a na-akpọ tokumbo a na-ele ebe a n'akụkụ nke ọzọ bụ ebe a na-alụ moto nkwụnye dị na ebe a na-alụ ụgbọala n'akụkụ ndị nke ọzọ mana ekwu na tupu ya bụ ọkụ a na-elu ebe ahụ na-enwere ike ịkwụsịcha ibupụta ụgbọala niile ahụ ka ọ ghara ịba ebe ahụ nke a bụ otu o si gbatakwuru n'ebe anyị nọ na Ọka Road Boromi Junction maọbụ 6 roundabout n'Ọnịcha bụ ebe ọkụ gbara n'abalị ụnyaahụ. Daalụ onye nta akụkọ anyị. Ịma na mbido i kwuru na amabeghị ma ọkụ a nwere ndị o gburu maọbụ nwere ndị o merụrụ ahụ mana ndị ọrụ gbata n'ebe ahụ ekwuola ihe eche malitere ya bụ ọkụ ọgbụgba ekwupụtala ihe ha che malitere ya bụ ọkụ. Kịta ka m na-akwụ ndị akabe enwe ike inweta onye isi ndị ọrụ fire service ikwu ihe malitere ya bụ ọkụ ma ọ bụ ịkọwa ka o si dị. Ndị ọrụ nkịtị ọdụ ọrụ mmenye ọkụ m fụrụ ebe a bụ na-enye ha ikike ịgwa ndị nta akụkọ okwu ya bụ na ha mara ka ya bụ ihe si malite ma ọ bụ ikwu ihe menụ mana ma ọ bụ kwue ma ọ nwee onye nwe ụnụ ma ọ nwee ndị mmalụ ahụ mana ihe nwere ike ịkọwapụta ugbu a bụ na anyị ga na-atụzi anya n'aka ha o nwere ike tupu tia na-agbagote anyị anụtazi ozi n'aka ha ma ọ bụ enwee ike inweta ha n'akara ekwentị ha wee jụta ha ihe na-eme. Ọ bụ otu aka o si dị ugbu a ka ndị ọrụ FRS ya bụ ndị na-ahụ maka ụzọ ezigbo nchekwa n'ụzọ gasị bịara ebe ahụ ofu onye n'ime aka mfakapụ ugbu a ọnwakwanụ ndị ọrụ nchekwa ndị ọzọ ma ọ bụ ndị ọrụ gbata ndị ọzọ n'ebe a na-ewepụ ndị nke
fire service bụkwa nke gọọmenti etiti ọ bụ otu o si dị ugbu a. Daalụ onye nta akụkọ anyị, ị mere nke ọma. Ndị Igbo unu anụla ya, ebe a sị ọkụ gbara na Ọnịcha, ọkụ gbara ọdọ mmanụ ụgbọala abụọ, ọkụ asị malitere na elekere 7 nke abalị n'ụbọchị Sọnde. Anyị ka ga-ewetara gị akụkọ na ozi niile gbasara ihe a mere ebe a dịka ọ na-aga n'ihu. Anyị ka kwụchim n'ebe ahụ enyochapụta ihe ndị isi ọrụ gbatagbata na ndị ọrụ nchekwa ga-agwa anyị. Ebe unu nọ n'ụtụtụ a bụ BBC News Igbo. Ya gaziere unu, ya dịkwara unu mma.